So ana m encourage kwa ndị be anyị kwa bụ ndị na-zụwagolo efi Igbo ma ife niile banyego n'izu efi na-atụ na ya akpụkpọ maka na onye nwa ka eji alụsị akpa ma original akpa unu na-afụ asị na Italian no the original ịghọtago asị na American made sị na nke a bụ Spain made na nke a bụ Dubai made ọ na nke a bụ South Korea made or Japan made ọ ife awụfụ kịta ebe a kịta so na onye ka m bịalụ obodo a na-akpọ Baximento na Venezuela South America so all company bụ ndị na-eproduce ya so aka m bụ Prince udejeke ndị amosu nwa gbaka wee nwuru agụ so esi Caracas wee bịa na the company nkịta na wee sị ka m bịa fụ mmalụ ife a na-eme so onye ka m bịara kịta na afụ bịa mana sị ka m baba n'ime kịta na n'anya n'ime ụnafụ ebe a niile bụ ngwaafịa juru ya so n'ọnya ka m bịara wee sị ka m bịa ka m fụ ka basa akwadoro maka ọfọ nwa na-emelụ m ya export. Vamos a empezar ahora, Prince. Sácala para empezar. Sí. So, unu n'anya kita, una franca, oka kita na unu ego almost how many kilos for one? Na fubia. Almost 1.145.